Igbo na mara game take na kwa mun because we video nchoko nene unu cool down kono megin nene kene this very short video because na we go mba tibelu mkpu na eti mkpu etisi anje mana ndị ba ya asige no nwere ihe na-eme that it cannot happen something na-eme and Igbo something is wrong somewhere something is terribly wrong something na happen n'ime ba na Igbo and it is eating deep in our life in the life of our people like cancer. On abata very deep mana agba nkịtị na-asị na nwere ihe na-eme ndị mmadụ ji social media na-akpọsa osi iyi it focus on unnecessary things that doesn't add value to the society. You don't enlighten people, you don't add value to the society, you don't build things, you don't show people what they are supposed to hear and also keep them ready for what is at hand. There is a code ogo na Igbo, code ogo naga on na Igbo and oburu ogu mma na egbe. Oburu ogu mma na egbe ogu eji akọ n'uche anụ nene this video. Onukwire mo popa biko. Odo ya fan. Onukwire mo popa. Onukwire mo popa. Onukwire mo popa. Mba hafan dia hafan. Aba haki Ibrahim medo men kodro. Onukwire mo popa biko. Madam Mukhtar biko ya tukuma azuja. Baba Alaji ya tukuma. Aha mashallah. Onukwire mo popa beno. Biko ondo na azu onukwire mo popa biko nempi okokwa so na mmezu salai. Okwu okokwa so na mmezu salai biko. Onukwire mo popa. No kwashiri nwane boga bụ na ezele na eze agbakishile mmadụ no kwashiri nwane boga ezele na eze ekwene ke ekwensu bata na etiti anyị ekwensu bata bụ na ị na-agbakishile nwane boga ịchọ ka etinya biri ebe na ekwa nke ebe ekwa mere mmemme ekwa nke ebe ekwa oche anụ ga-eme ụgwọ ọ bụ biko now Allahu akbar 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 Alhamdulillahi rabbil alamin Ar-Rahmanir Rahim Maliki yawmiddin Iyyaka na'budu wa iyyaka nasta'in Ihdina as-siratal mustaqim Siratal ladhina an'amta 'alayhim ghayril maghdubi 'alayhim waladdallin. Thank you. From the it's just so sad na ndị eze na ndị ichie anyị gbara nkịtị ụdị ihe anụ nwana eme. Ndị eze na ndị ichie na ndị Igbo na-echi ọnụ n'okwu gbaa nkịtị ụdị ihe anụ nwana eme. Achọrọkwanụ gị jeje egbuo mmanụ mana ọ kaala gị mma na gị na onye omenala dọnọ. Ịmanụ ọsọsọ ihe ị na-agabiga bụ nsị na aja ọ na-agwọ karịa onye kpọrọ ndụ ya asị that can probably tii bomb na arụ ya were tigbuo gị na ezinụlọ gị because onye ahụ does not value your life. Ọ ka mma na gị na onye omenala na-eme ihe ma na onye ahụ na-eje na nke dibịa karịa onye ọya abụọ na-alarụ ụlọ ọpịa ọchị mma n'ukwu onye gị na-eme ka ihe ome ya mma sụwa gị sugbuo gị once and for all nke ahụ aga. Ya bụ ihe na-aga dipụ na ala Igbo anyị emechaa na-asị na ndị ugwu ha mara ihe ha ejigo kọnịkọnị ihe a nweta ndị be anyị kedu ka ha si nweta ndị be anyị convert ya na ya enye unu ego kpụtala ya onye ọzọ na ya enye unu ego anaghị exchange ego na-eselu ụmụ nwanne gị ka e wee kweta n'ụka alakụba. Ala Igbo anyị adịla hot dịlị brutal. Ewetara m unu video just scroll down ihe afụ video of sala agbara agba n'ọka ka efu ka ndị a si wee ju n'igwe mmadụ n'ime ọka ahụ. And one thing about these people, and I will keep saying it again, one thing about these people, you don't say onye ahụ say ba ata ichi okpota nwanne ya nwanne chi si apụ o sigi na ebe aka amụrụ nne na nne ya na ebe ahụ bụ his origin na ebe ahụ jekwa dị ejwa ndị Oyo State ka o si bido jekwa jụọ ndị Oyo Ekiti jụkwa ha ka ha si wee bido
because na gịnị nwanne ha nwoke kpọtara ndị Fulani mgbe aka onyela ha aka wee nụọ ọgụ, ndị ha nụchazi ya ọgụ, ndị Fulani ahụ gbuo ya, kpọtazo nwanne ha dosa wee na-achọzi na-achị Ekiti steeti. eso imeli na-emela na ha ejugo na Ọyọ Junu Ekiti steeti, that their government house have to be renamed Ahmadu Bello House. Government house dị na obodo ndị Yoruba is renamed after a Hausa man na ana Yoruba for that matter. A whole government house. Ndọrọ na-eti mkpu na social media ekwugo mgbe ntị were mkpa that na ndị be anyị ji ike ama bụ ụka alakụba, ndị wee ndị be anyị si abịa, it is not funny. Time elugo oge ndị Igbo, ndị isi, ndị igwe na ndị nwe obodo ya pụta chike aka ọnụ si ndị a enough is enough, this is not who we are. Ịchọrọ ime ịnaba ugwu Hausa, ịchọrọ ime ya ịnaba ugwu Hausa, we cannot tolerate it again. Anyị enwego so many things na ana Igbo anyị ka anyị yachagodo ndị na-agwọ nsị na aja before anyị aba ndị na-eti bọmbụ na-arụ egbu mmadụ. Because coach wee ka njọ na ka ị na-ekwu ka obodo dị mma, ka ị na-ekwu ka anyị si dozi obodo, they don't care. As long as ha aṅụgo Quran a na-ede na blackboard aṅụ ya, they don't care, they don't value your life, neither do they value their own. Ọ bụrụ ha nwa ka ị na-ekwu okwu na gọọmenti na-eweta na ha eweta ọkụ, ọ bụrụ ha nwa ka ị na-ekwu okwu n'ụzọ adịrọ, you will never see them contribute to meaningful thing na society. Ihe dị after ka ha lụọ mosques na convert more people within themselves, na-achọzi ka ha esi take over. They do not care. Ewetebụ video late January / first week of February na-agwụ na ihe nwatakịrị onye Hausa dị that na ha enwego 40-something% of ndị ugwu na Enugu State, and their plan was in 2027 to have in 2027 or 2031 to have a Muslim governor contestant candidate in Enugu State. Ndị be anyị pụta na-asị m na ọmamme maazị mmadụ onye nọ ebe anụnwa kịta na-eti mkpu alakụba anụnwa, maazị makwa na onye convert okporo ezinụlọ ya. Go and study Quran, just got some highlight of Quran. A man that it is forbidden for their people to become a Christian, but it is a joyful something for a Christian to become a Muslim. It is forbidden. Na hidne katis ukala kuba akwụsịa no alụkọ bụ to them na ya egbugi mana no ihe ọṅụ to them that na-ekpekatala Christians ka ịbata na their religion. It is a joy for that's why ha na-akwụnye ego to make sure that those things function. A na-epump money into it. Go and read the history of Russia so Okorocha mgbe ọ na-akwanye ndị be anyị ego ka ha wee convert to Muslim. As early 2010, 2012, 13, 14 a na-enye ndị be anyị close to 2 million naira ndị convert to Igbo isi na ana. Go and do your findings. A na-enye ha 2.2 million, 1 million, 2 million, 1 million. Ewetebugo video mgbe nna asị unu na a woman convert ndị Hausa convert ụmụ nwaanyị anyị, the first thing they do was to take them to shopping, make sure they live well and make sure they are living well. Tomorrow that girl decide asị na na wezikwa ihe ekwu ka a na-eme na ọma nkazikwa na ọmara n'ụdọ ha ya egbu ya kpochapụ ezinụlọ ya. Let us contain this evil now. Let us contain this evil now. We are suffering too much in Anigba to accommodate this type of people. We are suffering accommodating there in Anigba. In among other in support of it. Oboros also n'Enugu kode. Man had go rampant n'Enugu. Had go rampant n'Enugu that they no longer hide it. Ndị Igbo and ndị otu ndị Igbo anyị na-eme ụka omenala anụnwa na-eme, they didn't see anything wrong in this thing. Afọ ihe dị wrong n'ihe afọ ihe dị wrong, their problem bụ church. Your problem bụ church. Ichefuzie na atụ na ụmụ nwanne gị na convert to ebe ọ ya abụ ha nọlụ, they don't care whether na ị na-eju ụka na ị na-eme omenala. In as long as ị naghị eso ha iti mkpu ekpere ahụ, you are nothing that kafiri arịnị to them, and how you egbu gị ma ọsọ eti ya. Like I said in the beginning, it is better na gị na onye na-agwọ nsị na aja nọ karịa onye ya apụta wele bọmbụ na ebe kpochapụ gị n'ezinụlọ gị. It is better for you gị gbalụ ndị ahụ ọsọ. Ha na ndị mmadụ kwesịrị ibi n'ụlọ. Ha na mmadụ ekwesịrị ibi n'ụlọ. It is better na gị na onye na-eti onye na
gwansi na aja nọ with somebody saying on with 72 virgins na eluigwe, that for him to igbu mmadụ bụ nyanwa bụ a gain for him. It is better for you with onye na-agwansi na aja mi nọ with somebody ya pụtasị gị na-eti mkpu alakụba tupu ogbole bọmbụ gbuo mmadụ o were egbe gbuo mmadụ o were mmasị gbuo mmadụ. Go and read you go and check your news. If you had ndị Muslim na-eje na British kita London, Britain, London, England, British kimara ha na ndị oke isi anọ na-eje akwa ọna-aka osi bido ha ozugbo ha appointed somebody within the governmental office everywhere chie today anazi aga they can conveniently walk up to you say gị na-eli na public wa ha na-eme fasting in London. Ana m ekwu ya na-ekwu ya kịta. If you will not share the video, if you will not subscribe, if people will not drop reasonable comment, ka ihe na-eme mana ya bụ ololo m akaebe data nzodoro okwu nkịtị na ana na-agwụ na eziokwu dị otu a in such as time as this. Agọlọ na m isi ọnwa mba ya okwu dị eziokwu anụnwa. It is left for you to know this. Okeke nwanyị dị ntị njọ ndị ba ewepụ na aka enwe anụ nwa ofe tupu ọgụ aka mmadụ. We cannot cohabit with these people. Anyị na ha ama nnọnwụ. Anyị na ndị a ama nnọnwụ. Anyị ama nnọkọ with ndị a. We cannot cohabit with them. Ịchọrọ ime ya na ugwu Hausa, nobody is against ime ihe na-eme mana nwanna kwakọlụ nọ na ba na ugwu Hausa ya chọrọ nọ na ana Igbo anyị. Ya chọrọ na ana Igbo anyị. And Ibrahim will go so many things we are battling with, not to come and battle with you people again. Oman walk and will be tied to you on you put an ass and they know what they are doing. Hakage Mali, Hakage this smart. They know what they are doing. What are they targeting? Men. So Hana convert okay, Moka convert go. Ndini no mota. Una convert nwoke a convert go ndị na ọmụta. So ọ bụrụzia na agbụrụ gị ya echi agbụrụ mpa gị mụta gị n'oge nke gị ya echizi because there is a blockage somewhere and our brothers na-eme omenala afụrụkwa ajọ ihe n'ihe anụnwa. I keep saying this thing. The earlier people know that Christianity and church is not your problem, the earlier you guys realize that, the better for all of us. The better. Ka mmechikwu ya ka nsi emechi ka ọ dị.